Omof Okpanam Palace. Where they come build the house? Where you come build the house? When you say no build anything again, Anyị wedo ukwu onye nọzi n'ebe gị? Onye nọzi n'ebe gị taa? Yes, I do this before. Where you build Maybe not that side. Maybe not that one. Maybe not that. Ọpụka. Nne Ogbueshi. Yeah, why? Gloria. Gloria. That's why is not here. Tyson Mama. Obi Igwe. Obi Igwe. Eze nwanyị. Ekenekwa m. Nọkwa n'ọma o. Nọkwa n'ọma o. Ọnọwụ ngwa ya osi na akawa aha mkpa nkata gbuo. Ya na ndụ. Pick ya one by one. Anụkwana ka hụfuo we. Bifo igbuo onye mapụsịgodo ife o ji adị mma ya ka m kwuru. Narịsịa nwa narị nwa nwa narị nwa ife nchawa ji adị mma ma ụlọ chawa igwe nne igwe nne igwe nne. Anịmba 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 asị m biko na mụ ife ọbụla na m emere n'ụlọ agbaghara ekwekwana ka ndị ilo nwụ m n'aka. Ife m na-agwakwa unu bụ biko unu. Ọmọ Ogbueshi. Nna m ga-adị unu ga-adị. Daalụnụ, daalụnụ, daalụnụ. Ekwekwana ka hụ kowe ka m gwa ị na-awa afọ ọkịka ọma ya tai nne m ị ga-adị nne m. Ee, igwe mụ na ya afa m a tatakwa akaze akpọga ma mbụnụ. Ọmọ ngozi ka ngozi m. Ị ga-adị. Ise. Ị ga-adị. Ise. Ise. Ọdachi azụ nwe. Ise. Ngwa anyị bịara anyị zuo ike. Nne Ogbueshi. Ogbueshi mụ na anyị nnụ anụ. Ọmụnne m. Igwe abịa. Rice. Very nice mommy. Ife ngwa bụ na ọkpa na amama nwa ọnwụ ọzọ ọntị wakpo alụ. Ise. Ọzọkwa bụrụ 30 50 years onye ga-ebu ụzọ ya bịa. Onye ga-eri ya bụ ọmụ ya. Nze ga-anọ ya onye wu na-alụ ihe eto eto ihe ọ bụrụ na still. Ọfụma ọfụma ọmụ ekwela bụ wegbu ebe n'isi ọmụ ekwela gidi ọmụ ozizi nọ nọ. Ceremony. Huh? 2 months ago, you no come. I know. I don't know people wey come in house. Una go come. Biko. Oh, pass it on. Only the No, no. My Lord, Lord. Social-cultural organization. That organization I was telling you for 2938 in Okpara. This is the president. Oya, ngwa biko na oya una introduce me. O tere anyị ọjị o. Mba, before you check on the introduction. Yeah, first of all, nne m ọmụ Otofe na-ekele gị igwe because igbe ezigbo nne. Mgbe n'igwe ha dị ndọdị ịma dị be. Ise. Ndị gbara kwashi bụ ya ogu nwa m. Ah, may you rest in peace. Ise. Eh, onye na Ejimeko, people call me Bayogu. This is my mother. Yes. Yeah, from Otra, Otra, Okwani. Akwani. Yes. Bello. Ee, mụ bụ Chukwuemeka Kogolo, onye Ọnịcha ka m bụ. Ehe. So, ịma na o nwere ife anyị na-eme, anyị ma bịa luo ụlọ. Ee, daalụ. Mmanụ m bụ Osai Onyamala Efo Ibe Ọnịcha Ụkwụanị Commissioner bịa na Ndokwa West Local Government. Dị n'afọ asatọ ọrụ m. You know that one now. You know that one now. Eh. Okay, you know me. I would have said I wanted to tell you that ne na nwanne ke mbụ maka na ebe nna anyị ka nọ onye udo ka ọ bụ. Ọ bụ a peacemaker. O nwe PhD na conflict resolution bụ nne. Two warring factions there together, she can mediate in it and ensure that there is peace between those two factions. This is the role she has been playing that I know her for, and that's what she also knew me for. So it's a privilege for me to be here. It's also a very emotional moment for me being here because she's not just active physically, even online. To wage any battle, she will settle down. You just see that she's typing. Oh God. It can take 30 minutes. She's typing until she drops that comment. Because So- online I know her now. I never met her one on My name is Onwode Ngozi I Fortune, met her twice. and I am happy to be here. I'm the publisher of Enu and the Cultural Forum. We are all in this movement together with our mommy here. Thank you, sir. Oh, my brother, I greet everybody. I am Kingsley Ifeanyi Chonogo from Okwane. I'm also a member of the same group. So I extend my condolence. It shall not happen again. Thank you very much. Video no na you bụ isi sekpọ ntị. Ka sinema video me maka na abịa m nke ọma. Ee, ka nsọ na asụsụ beng. Efa m bụ Osai Magnus Onyekachukwu. I'm from ụwa. Nshini Ogumebia, Umuchime Ogumekwu Nshini bịa. Ogume dị na Ndokwa West Local Government Area, Delta State, soon to be Anioma State. My condolences to condolence. Ọnọdụ ọfụma n'ebe ọ bụla ọ nọ. Ọmụ dị anyị n'obi. Oge ọbụla anyị ga na-elota ọmụ. Ise. Ọrụ nchọ ọmụ lụrụ anyị ka dị anyị n'obi. Afụ na ọkụ na face to face, mana ama m na nne ka ọ bụ maka ife ncha nọ ga-abatụ ya ma ije ncha mfụ ga ojesi. Ọmụ bụ ezigbo nne. Ise. Ọmụ bụ echi. Ise. Onye akụmaazị Ụmụọcha na Delta State ebe a. I think mụ na nne anyị na-achatịkwa na Facebook, na-akpa, na-akọ so many things. But nevertheless, anyị nwa mana ihe osisi ọbụla toro eto ya darịrị one day, but na ọ da nke ya da n'ike. But ihe mụ nwa feel na o mere ihe ahụ ahụ kama nke nwa ya ada ka ya nwa buru gị ụzọ pụọ ka o mepere nke ọ bụ eme gị isi ike kara afọ m gị ịdị nwayọọ. Ee, but nne ga-emego gị na ihe esi ike ma ọsọ gị ma ọsọ gị. Onwe ife ga-eme ka mụ na nne bụrụ ofu. Abụrụ ya nwa. Na spoken na na bomb. Ya nwa ihe na-ekwu ya nwa bụ nwa nne. Okay. Ọ dị nwayọ. Yeah. Enego m ya anya fụ na ọ dị nwayọ. Mmadụ nwere ike ịzọrọ ọkpa ise onye ahụ agaba. Ada. Nwayọ ọ dị na nne na o jide nwayọ. Ee. Bọkịta. The training na nye bụ military training. Okay. As ofu nwa. Daalụ nna. Ị bụrụ ofu nwa maka ịnụ ha na nwaanyị na Yes, ọ nọgo first nwaanyị. shooting ihe eme ya ụmụ ịtọ. They are four. Ụmụ ịtọ. Ofu nwaanyị ụmụ nwoke ịbụọ. And you know the funniest thing? Na-abịa ụwa. Through him. The baby, nwunye kwụ n'aka, carbon copy mụkwụ ya. Ma isi ya, ma anya ya, ma mkpịsị aka ya. Look, that's why once ka m fụrụ ya, mụ agbapụ ọsọ. Ọ bụ ịfụ nwa? Because before the child was born, nne bịakwute m, ejere m the naming ceremony. So, sị m na afa the baby bụ onye ma echi. Wee chefue. Emesigo the we were going, we were coming from somewhere. Say, ah, that name sent me a message that the baby's name is Onyemechi. Afam Tom Akere. And I didn't know Nne's middle name was Onyemechi. I've never heard it before. You understand me? Aba asị unu afọkọkwa n'ụwa kwefu mmụọ mmụọ nwekwa ka o si eje o. So that she's coming na ya alụsịgo na ya bịazi ụwa iri kịta. Yes. N'ọbịageri ka ya chọrọ ịbụ. You understand me? So, like, thank God. We check this building. It's so unfortunate. Because of this thing. So I was thinking you were going to say you should change hand. His hand is okay. Yeah, okay. In the process of opening. In short term, because no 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 palace nne m ọma ya bụ ebili chukwu adị na ebili ọsa mmiri na ọsa ama ya ebili ọsa ndị mba anyị nọ n'ọsọ ụmụ anyị ọma ada anyị anyị ebiligo mama n'ife ezigbo nne anyị ababa ebe ebe na ya ada ya eje gịrịgịrị ga-anọdụ ebe chukwu demeni esunefori na-ebe ewu chukwu abịa mekene n'igwe na anị nze nwaze nwoke na anyị na-ekene ụbọchị kechara anyị abịa kwuru nwa nwụ n'ebe afa dọkta afa onye nne ndị mmiri anyị gbakọrọ ma ya na-ekpenye na arịa ọnụ ọsa mba na esere chukwu abịa ọsa mmọdụ na adị ọma ka nne sentịlị mmadụ nnefe afa ma enya ba na ife na-ebe mee ya eke iru ewu ka iru ebe ọ dị onye na-eri ụlọ ọjọọ na ebe ọ dị isekuru were iburu onye kwu na ife ọjọọ na ebe ọ dị isekuru were iburu ọba ni mmiri mmiri atafọ ọba n'ọkwa ọkwa anyụsụ mmọnwụ ga-eme na ife ọjọọ ife ọjọọ eruko nwa ga-eme na ife ọjọọ ife ọjọọ eruko nwa onye were afa ji tie n'ebe ji tie fa isi onye kwuru owuru okwu ojii ejekwuru oji chi ọba na ọkwa ọkwa anyụsụ ndị ọma na-akpa isu gọbịa na-akpa isu ọsancha ndị na-ebeni esu ike o ego na nwa o ka ndị mụọ nwa achị edu enyi na-eje ife meko ya o ịna-ekwu m na-ekpe ka ndị kpọsa anị ọma o anị ọma steeti na-aga n'anya o ndị ekpe na-efa ọsa ndị mmụọ anyị ọsa ancestor anyị ọsa nze ndị mmụọ ma onye mara ka ekene o efa nwere onye fọrọ m. Yes, small. Small, small, mighty, mighty. Ní mọ́mú náà wọ́n ní ṣébè. Ìrè gbogbo ọjọ́ ìgbẹ́. Ìrè gbogbo ọjọ́. Yuru bụ ndị nwe mmanya na-asị mmadụ were nwa small. Na-asụ small. Ya tinye ntakịrị. Ịkpọ. Ebe mmiti onye akpịrị Yala. Ọchịọla kọ. Ihe ọgba ya mmanya. Mana mara gwa si eti ya. Ye. Ihe ọgba ya mmanya. Oko! Oko! Ya gwa na nọ gị esi di ya, nọ gị esi di ya. Ka akpịlị laa mmanya. Uyo ka m si mara nwoke a. It's okay. This one is like a Ọsọ eju yo. sterilizer. Nsogbu eju yo. Ụdị anya masị ya. Anyị bụ ndị ji Enugu. Anyị ji Enugu je represent. Anyị ji Enugu represent nzu yo. Ịma na mmadụ tata ji ije yo. Abịa divide anyị ji Enugu mụ na onye anyị si ndị. Why is that chief onye nwe ma? Chiefs ndị si ebe ake. Is there with power? Ọchịkọlịbụ ka m wụnyere mkpọrọgwụ kịta. Tena with power. Onwe nwantịntị ga-ala mmanya. Tena with power. Ị ga-ala mmanya. No, just taste. With power. There's no position. No say for that place. Power. Power. You give it nine. Ndị na-achọrọ ka e create this. This is public hearing for House of Rep. Okay, now Almighty. Na that only Public phone. hearing for House of Rep. So here, na nka one to get my phone screen cover. What can Is it on? What makes Sapele very unique is that we don't just blow it to praise. We also use it as an instrument of war. Communication. We use it to communicate during war. Not this one. Akpele, I'm talking of Akpele. Akpele ka iji n'aka, I want any ọzọ iji. Not this one for war. No, not the one, not the sound you blew. Okay. We don't use it to fight, we use it to communicate during war. Akpele. I'm telling you, this is not the one for war. Which one? Okay, We call that one Ofere. Ofere. Okay. Opiano. Opiano. No, that Opi. Mba, Opiano. Opi dị iche. Piano. Piano, I mean. Opi. Opi dị iche. Akpele. Akpele dị iche. Ọja dị iche. Look at Ọja. Ọ bụ ọja ka ọ na-ekwu. Amara m ihe kwa afa. Ọ bụ mmadụ. Ọ na-adị small. Oke ka mmadụ tutu inu ka ịwọcha na ma mara ihe m agwa ya. Asị na akpele toke dike. Akpele toke dike. Otule baa n'ụkpọkpọ mmiri. Akpele kwa eji eto dike o ji eje ọgwụ. Akpele ka eji agwa ndị ahịa okwu a bụ okwu. Ndị a na-enwe nọ another place ya ma mara ya ekwu. Akpele kwa eji ekwu okwu, adụ ekwu okwu n'ọnụ. Ihe ekwudo okwu n'ọnụ ya egbue n'ọja. Mgbu akpele wite aka m. Power. Aka ọ bụ akpele ka eji achị ibe wee jaa ya. Akpele ka eji n'aka, eji n'ọja, eji n'opi. Opi nke anụ eshi. Akpele ka eji eje ahịa, ọ bụ n'opi. Opi. Opi egbukwu. Opi egbukwu. Ọnwa bụ melody. Mana akpele, you can make any sound and mimic any bird with akpele. So, akpele is very important in our traditional. Wako! A ga-eji akpele n'egwu. Mmụọ. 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 Amụ onye ke na-apịa ka na-efọ. Power. Amụ onye ke na-apịa ka na-efọ. Mba, biko na na mma. No, yeah, and I for now. Deputy. Yes. I report and do so. Motor, motor, motor. Huh? Motor, motor, motor. As we are now. No, I want to I know, but I don't know what you do. Oke onye ke. Power. Power. All right, let's go now. Hey, dey office. Hey, Ọgụ. Ọgụ. Ike. Content, content. Ike akarịa. Ọchịkọrọ Igbo. Ọchịkọrọ Igbo ọnụ. Ọchịkọrọ Igbo ọnụ. Igbo ọnụ wuru. Ọchịkọrọ Igbo ọnụ. Ọchịkọrọ Igbo ọnụ wuru. Ọchịkọrọ Igbo ọnụ worldwide. Number one. Power. Power. The number one. Power. Power. Ofu onye nwere na anya ọma. Power. Powerful. Onye mgbọrọ n'afọ buru Hey. ọsọ. Onye Mkpọrọgwụ. amụsị n'afọ buru ọsọ. Mkpọrọgwụ. Onye amụsị n'afọ buru ọsọ. Mkpọrọgwụ. Onye Mkpọrọgwụ. Etu ogumagara na-akụ ese. Power. Etu ogumagara na-amụ iri anụ. Ọgụ. Ndị ogumagara ndị ogumagara. Ọgụ. Ndị ogumagara na-amịta ọnụkpa. Ọgụ. Onye ogumagara na-agba n'ọsọ. Ọgụ. Ọ bụ onye ike bụ ebu. Ọgụ. Ọjị arọ. Ọgụ. Ọjị arọ. Ọgụ. Agbụsị ndị Benin na-agbara ọsọ. Power. Power. Agbụsị ndị Benin fụrụ m wee sụọ isi n'ala. Hey. Agụ na-eche mba. Ayi. Agụ na-eche mba. Ayi. Ọ dị efere. Power. Ọgụ. Onye na-ekwu? Hey. Hey, Agadagidi. Ọmụ ogbu echi. Ọmụ ogbu echi. Onye na-ekwu? Almighty. Ọmụ ogbu echi. Almighty. Ọmụ ogbu echi. Ogbu echi nne m. Almighty. Dịka mezi ụmụaka. Ọmụ ogbu echi. My mommy dey like wetin una dey do here. Power. Nne nọdụ ọfụma. Daalụ. Tata bụ mbọsị ọmụ. I'm telling you. Eke. Hey. Ayi. Afam. See you. Igwe ma. Okay. Bye. Bye. See you. Nekwa anya o. You know?